na okwu gbasara ọnwụ mmadụ. Otu ihe dịrịrị nnọọ na-adị na ụwa nke mmadụ dị bụ na n'otu oge mmadụ amaghị na mmadụ ga-ahapụrịrị ụwa wee gaba obodo afụdebe, mana otu ihe na-enyekwazi ọṅụ gbasara ọnwụ bụ na onye dị etu a biri nnọọ ezigbote ndụ oge ọ nọ na ndụ a. Etu ahụ ka esi wee gbaa ya n'anwụ n'ọdị nsọ a bụrụ nke a kọwara dịka nnukwute ihe agbamume oge ọbụla mmadụ hapụrụ. Oge Reverend Father Polycarp Mmadụ Abụchi na-ezi oziọma n'ụka elimozu nke Oriaku Cecilia Ozigbo nke ọnụnụ akụ Amụwo Village Amaesi dị n'okporochi ime obodo Agwata ka Emmanuel Chigbata kọchapụrụ gị akụkọ a. Ya bụ onye lara mmụọ dị afọ 83 ma bụrụkwa nke onye zọburu ọkwa gọvanọ na steeti a, Chief Valentine Ozigbo bụkwa nwanne ya. N'okwu ya na ụka elimozu ahụ nke akara na Christ Redeemer College site n'aka ụlọụka St. Vincent Catholic Church Amaesi bụ nke Reverend Father Professor Pantaleon Umechukwu nọ n'isi ya, onye kwuru okwuchukwu Reverend Father Mmadụ Abụchi toro nwaanyị ahụ lara ma kọwaa na ọ nọchite anya udo. Ọ kpọkuru ezinụlọ ahụ ka ha die ya bụ ọnwụ ma kọwaa na ọnwụ ya kpọrọ okwu n'iji nwa anwụrị na ọtụtụ ihe nke ọ lụpụtara n'ụwa bụ nke a na-ama echezọ yana ụdị ndụ o biri. N'ozi ya n'iti ya bụ ezinụlọ aka n'obi ka onye isi ezinụlọ ndị Ozigbo Chief Valentine Ozigbo kọwapụtara ụdị ọrụ udo nke nwaanyị ahụ lụrụ na ezinụlọ ha ma kọwaa na ọnwụ ya nyere ohere ka onye ọbụla n'anya na ndụ ya ma bie ndụ nkwụmọtọ bụ nke ga-eme ka ha wee sonyere na alaeze n'igwe. Ụmụaka ya bụ onye lara mmụọ Maazị Christopher Shuks na Gabriel Ozigbo sịrị na nne ha bụ onye nwere obi umeala ma bụrụkwa onye na-achọ udo oge ọbụla ma kọwaa na ọnwụ ya bụ nke ha na-ama echezọ maka na o wutere ha. Ya bụ onye lara mmụọ bụ onye lapụrụ ụmụ nwoke 7, ụmụ ndị ọgọ, ebe ọtụtụ ezinụlọ ikwu na ibe nakwa ndị enyi bụ ndị bịara mgbalụ dịka omenala siri ụdị. Site na Amaesi, Emmanuel Chigbata maka akụkọ ụwa EBS.